Oriọmanụ ụmụ ọdịnala Igbo, abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite na Anambra steeti. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo. Call me an evangelist, ọdịnala evangelist. Ya okay. A sị na ọmaka ga-emerụ nwoke merụ nwaanyị. Anyị na-agụkwazi ọfọ n'isi ndị enyi anyị niile, ndị niile na-eburu mmụọ anyị ji alụ ọrụ anụ na Ugochi tubelu na temple, ndị bịakwazi ebe akụọ mba ndị anyị na-agọrọ ọfọ dị iche iche, ọfọ ndụ. N'ụtụtụ taa ejego m na temple wee je gọọ ọfọ n'isi ndị enyi m niile, gọkwazi ọfọ maka n'isi ndị niile anyị na-arụrụ ọrụ, gọkwazi ọfọ maka ụmụ ọdịnala Igbo ndị ihe gbasara ala Igbo na-echu ụla, gọkwazi ọfọ maka ndị niile na-eche ihu na East wee na-aga ọfọ, na ndị niile na-aga ọfọ na-ayọ ka ha so na-eketa oke na ọfọ na aja niile anyị na-achụ na Ugochi tubelu na temple kwa ụbọchị. Na-agọkwazi ọfọ n'ụzọ pụrụ nnukwute iche maka ndị na-ha na-eche onyonyo vidio ma eshigharịa ndị ọzọ. A sị na ọmaka ga-emere unu niile, viewers all over the world. A sị na unu ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. A sị na onye chụwa unu ya daa. A sị na akakaka ya ama unu, jijiji ya ama unu. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m onye si na-akwa ya ma acha mpama ya aba na nkie. Si na onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m anyị gbuo n'ihu na anyị ga-egbute mma, anyị gbuo n'azụ na anyị ga-egbute mma, anyị gbuo n'aka nne anyị egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị egbute mma. A sị m onye gwọrọ anyị ọgwụ, onye asa n'ọnụ, ọ sachara ọnụ ya nwụrụ. Ife ọma ka nna asị ya meere anyị. Asị na anyị akacha nka gbuo ọzara. Asị na-aga ọfọ si na ife anyị eme anyị, si ọfọ tiwo ndị ajọ mmadụ a na-achụba ndị ilo. Asị m ebe ebele ugobelu nke si ibi ebere ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya ihe m kwuru. Ise ihe m bịara ịkọwa n'ụbọchị taa bụ dịka onye ọdịnala Igbo bụ abịa m to call people, ụmụ ọdịnala Igbo, to awake. N'oge egwuola, time for slumbering is over. Wake up from your slumber. O nwere ihe nchọrọ ịkọwa taata ya bụ like question and answer. Se na ajụjụ ndị mmadụ na-abịa ajụ m Eze-Ana, na-ajụ m ajụjụ dị iche iche na-esendịrị m na WhatsApp. Achọrọ m ka m react ya to all of them taa. Ịghọtara ya? Ajụjụ ka m ji wee bịa n'ụbọchị taa. Gị bụ ndị opinion leaders n'ala Igbo ka m na-ajụ. Ị nwere ike ịjụ m from my own end, kedu nke m mere? Yes, from my own end. Enwere some schools asị nka bidogoro na private schools ebe m enwe ike wee influence some competitions gbasara ọdịnala Igbo. Yes, na obodo mba Oraifite na-ekwusigo at large. Ebidogo m talk about to some school owners, private school owners, gbasara competition. M chọrọ ka a hazie n'etiti ndị primary schools. I want to start with few schools, then ọ na-agazi wee na-emekwu enlarge, na-emekwu more schools. Enwere ike anyị kakatazie etu ọnwa ọ bụzie na ndị gọọmenti schools chọzi isonye esonye, because na-asị n'ụlọ atọgba ụtọ
ekwobe achọrọ m competition, achọrọ m sponsor competition. Agwago m ụfọdụ ndị skuul m na ha discuss maka ya na m ga-enwe award m enye for best performing pupils from private schools. Ma ya bụ competition ga-abụ gbasara ọdịnala Igbo. Ọ ga-abụ ihe gbanye gbasara ịnụ Igbo ya na ego agbịshịdị na ABCD nke ndị Igbo bụ agbịshịdị n'ọnụ Igbo from A to Z. Na best performing student pupils will get award from me, ranging from money to ndị a ga-akwụrụ ụgwọ akwụkwọ and so on. Then na ndị teachers kwa ndị zụrụ ya bụ ndị bịara for that competition ga-enwekwazi onyinye ihe ego nke ga-esikwazi n'aka Eze-Ana Ugochi tubelu wee luo ofe aka. So mụ na ha emego arrange some schools a wee sị nọ this term a na-achọ ebidozie this coming term ka a ga-ebidie mmadụ ọgwụkwara oge a na ndị nwe mmadụ kwado enwekwara ike wetakwara ụlọ ihe onyonyo ya nweta ndị ga-akọva those events mgbe a ga-emie mụọ na-emie mmemme onye nwere ike enwekwazie more sponsors anyị nwere ike mekwuo ya ka ọ dị more elaborate, accommodate more schools. So ihe na-eji kwubi ewu maka ọdịnala Igbo ga-adị. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. N'etu ọbụla ị nwere ike na-akwado asụsụ Igbo ka ndị mmadụ sụbakwa Igbo. Eso m na-ekwu agwa ndị mmadụ na ọ biko ọsọ ọfụ na ndị mmadụ aghọtara ọdịnala ka ụfọdụ ji wee na-asọkwugharị n'ụka ọbịa. Wee na-ekwu wee na-agwa ndị mmadụ na o nwere ụfọdụ ihe anyị na-eme n'ala Igbo bụ ụfọdụ ihe ndị mmadụ aghọtasịrọ maka ihe ha che na ụka ọbịa this period and our own is a lie. Wee na-agwa ndị mmadụ sị na alụkwụsị ọnya bụ arụsị na-alụkwụsị maka na arụsị ọbụla nwere nsọ ọ ka alụkwụsị. Maka na ada ebuga ya eje Amerịka ndị mmadụ wee gbawa ọsọ maka na ụzọ ọdịnala ga-eme ka ndị mmadụ kwụsị ime alụ na ọtọnọ maka ọdịnala na-asọ nsọ. Ezigbo onye ọdịnala adịghị ekwu maka okwu onye na-eje na be dibịa. Ọ bụrụ onye a mere onye ọdịnala. Ịbụrụ onye ọdịnala ọdịnala adherent ihe ya na-eso ụzọ ọdịnala na-asọ nsọ. Ọ bụrụ na ịdị asọ nsọ anyị ịbụrụ onye ọdịnala ịnụgo. So nke a bụ ofu. Ọ bụrụ onye ji na ọya eje ụka. Enwere ndị bụ atheist, ndị enwere nke ha so ha esoro anụ elu ha esoro anụ ala. So ọ bụrụ onwe ya nkụ gị nọ na vileji a na-eje ụka isi na onye ọdịnala ịnụgo. Ọ bụrụ onye ọdịnala ma ọ bụrụ na ọ dị asọ nsọ ọ ga-adụ ada ngwuru na-eme rituals si elu. Ịghọtara ya? And they nwere room for evil practices n'ọdịnala Igbo. Ana m ekwu onye na-emeri ya ọdịnala. Ọ bụrụ onye nọ na bie jụ na ọma eje ụka isi na onye ọdịnala. Ịghọtago? Wee kụwakwa gbasara ndị na-awụ etu esi emepe ose ọjị. A na-akpọ ya alligator pepper n'onu oyibo. Ọ ihe a ka a na-akpọ ose ọjị. Ị nwere ike ịfụ ya na ihe na-afịa ma na-ere n'afịa. Na-achọ imepie itinye n'azụ ifuru ihe mmelụ itinye n'azụ gị wee mepee. Ị na-emepe ị na-ekwusị n'ihe o so ama eme gị n'ihu mepezie ya wefetazie ya n'ihu. Ịghọtara ya? Na-ewere sheet ya were na-etinye na mmiri iji asa ahụ maka ịsachapụ negativity. Nke a wee agwa m nọ n'ụbọchị taata wụ reacting to ajụjụ ndị mmadụ jụrụ. Na-ajụ onwe ka gị na ụfọdụ ndị mmadụ dị onye abụrụ nwunye gị si wee mekọ were ose ọjị wee jụchaa ahụ gị. Ịnụgo? Nke ọzọ m na-achọ ịkọwakwa maka ya bụ ndị na-enọchite anya anyị na gọọmenti kere ebe ụnụ nọ ndị eriri eri. Ajọ mbịa ngwa ụlọ okwu n'ụbọchị taa. Ọ ya kpatara m adọrọ m interested na politics. Adọrọ m interested because nwere onye m froze na mmasị na ọdị wọdị ịbụ onye ga-representi the core value of ọdịnala. Ịghọtara ya? Now ihe na-achọ ịkọwara gị ofu ndị anyarị a Britain na colonize Nigeria, colonize China, some part of China. Ọha colonize kwalụ India. Mana Indians they still maintain their Hinduism.
They don't joke with Buddha. You got that? They don't joke with Grandmaster Buddha. They don't joke with it. They respect. I took my time when I was in India in early 2000, year 2003, precisely. I was so young then. I took my time to study the Indian religion because I was invited by an engineer with the central government then. I took my time. I participated in their festivals in the temples. Yes, there are some of their festivals. They invited me and I went there. You got that? Now, I took my time to for their religion almost exactly how we in Africa. Ha kwetara na enwere Chukwu bagwam the Chukwu okike pụrụ ime ihe niile. Nya abụ karịcha. Nwezie ndị ajelu nke Chukwu. Ndị ajelu nke Chukwu mmụọ nke ya ayọ maka ego, nke ya ayọ maka wisdom, nke ya ayọ maka ọmụmụ. Etu anyị si gwekwa ya n'ala Igbo nwee ogugu, nwee ọmaliko, nwee ụlasị, nwee nemdem. Ịghọtara ya? Etu anyị si wee nwee nke ọbụla nwere nke ihe eje ya. Ọ bụrụ mmụọ gbasara ọmụmụ ije n'ọdụ ọmụmụ. Ịghọtara ya? Ma ọ dịwe n'ogugu nke ọbụla ị chọrọ iji maka ịyọ. Ịghọtara ya? Etu a ka okpere ha si wee dị. I took my time to study them. Now, mana ha nwagwara ndị ụka ọbịa ndị anyarị na-ewetara ha biri colonize ha. Don't touch our religion. You can talk about governance, but ihe gbasara okpere don't touch. That is why till today they don't joke with their okpere. Now, anyị nwere onwe anyị ndị eriri eri. I wee swallow everything. Ha wee napụ anyị. How come ndị be anyị ga-esi wee hapụ ka a kwụsị ịda study ọdịnala Igbo n'ụlọ akwụkwọ? Mgbe ahụ ha na-ewetara anyị ndị ụka ọbịa ka a na-achọ ikolonize anyị, ndị ọcha agara na-achị nanụ wee kpọtara anyị ụmụnne fa ka ha bịa kolonize anyị ka ha wee na-eri our economy. Onye ọbụla bụ ndị isi ụka, kpọọ ya ụka ndị Rome, kpọọ ya ụka ndị England, mana o nwere ego ichi diocese si na-eremit to Rome ma England. Ịghọtara ya? They can't deny it. They know that I'm an insider. I used to be an insider, so I know the fact. E nwere ego each parish na-eremit to diocese. When the diocese na packages a na-ewete Rome. Ịghọtara ya? For maintenance of onye anyarị nọ there. So ihe na-achị kọwara gị bụ na-etu a they keep on exploiting us, taking our money to those European nations, those countries, because those churches ha were those money ha etinye na their bank. Their economy are not boom well. They came to in Africa to exploit us. That is pure EG. Now, mgbe ha bịazi wee plot wụọ na ha na-ewetara anyị education wee were dị nkuzi gbasara onye ụka anyarị, onye ogbere ha wee tinye n'ime our school curriculum. Our school system, they will now force our children to study CRK. It's wrong. They are trampling upon our rights. Now, look at my children, Odinana children. You will force them to take CRK, Christian Religion Knowledge, in school. What happened to our Odinana? Ụnụ amụọ na ndị si na ha na-achị anyị, ndị si na ha bụ ndị ọchịchị anyị, na unu ga-eme na at least Southeast ga-eme introduce to nkuzi ọdịnala na our school system. Ịmara n'ebe a ka ụmụazị anyị amata na nsọ na nwanne nwere ike ịdị na nwanne ya n'ọnsọ adị. Ọ ndị ụka bịara ọbịa ka ọ na-ekuzi ka ha kụzie ndị be anyị morals. A na-ekwu n'obodo dị njọ, obodo ya dị njọ because na what is the society? If families are corrupt, the entire society will be corrupt. A ga-ebido n'ụlọ wee kụziere ụmụazị morals. Then general education kụzie ha morals. A ga-agwa ha na nwanne you are on no account you sleep with your blood relative. Ijara alụ. A ga-akụzi nwatakịrị na imewu ihe mmadụ na-alụ ka ọ bụ. Let's come back and build the morals among our children. If not, all of us will suffer it. So ihe na-achịkọwa bụ ndị isi awa ndị House of Rep anyị ndị na-represent anyị representatives unu enwere ike imove motion. Father, nwadụ onye ndị interested na ndị na-adị na house onye ọbụla ama na ọchọrọ return na house for you to get my packet of me Eze-Ana Ugochi tubelu. Ị ga-emove na house na return ihe gbasara ọdịnala
na nkụzi na school system. If not, you're on your own. Ịghọtara ya? Onye chọrọ ịchị Anambra steeti, ọ bụrụ na ị soro na sọpọtụ ka eritọnụ gwa anyị nkwa etu iyi esi wee ritọnụ ọdịnala tichin na ọdịnala na school curriculum, forget it. You don't have my support. Ịghọtara ya? Ahụ dị ndị a ka anyị chọrọ ka anyị tinye na haus, ka anyị tinye na gọọmenti haus, ndị ga-eji ebe ahụ wee ritọnụ ụlọ ya ọdịnala. A ga-enwe nkụzi isigo na a ga-ekụzi CRK, no problem, but ga-enwe ndị nkụzi gara akụzi gbasara ọdịnala, high morals, so that onye wu ọdịnala children will go to the ọdịnala teaching. Onye chọrọ ije ụka ejewe nke ndị ụka, ị nụrụ ya? Ọ bụrụ force them na ha ga-ete ekiri CRK na n'une, ọ dị wrong. All right, ndị nke bụ ndị ọdịnala ka a na-emegide, mana one thing is sure, ụnụ na-asị na ụnụ na-emegide ọdịnala, mmụọ ọdịnala na-emegide ụnụ. Ịghọtara ya? So onye na-achọ ịkọwa bụ ka anyị tinyata n'ọdịnala, ndị ụka ọbịa erigo anyị. O nwere ajụjụ m na-ajụ today, o nwere onye sara m ya nụ, na-asị ndị ụka ọbịa bịa asịara gị asị sị gị na n'ofu nne na nna Adam and Eve mụtara mmadụ niile nọ n'elu ụwa according to that allegorical story in the Bible. Wee jụọ ha sị ha, ọ bụrụ na ọwa Adam na Eve mụtara mmadụ niile nọ n'ụwa, kedu ihe kpatara gene and hormones ndị Afrịka ji dị iche, nke ndị Asia dị iche, nke ndị Egypt dị, nke ndị Europe dị iche? Call them all the Latin Americans and rest of the genes differs. What answer do you have for that? Wee sị ụnụ na-akọrọ na akụkọ na mgbe Chineke gachara ụwa na mmadụ nọ na Garden of Eden, ebe a na-enwere aṅụrị na-epotori. O wee bụ ụzie na because of na Eve nyere Adam mkpụrụ osisi wee taa, wee sị because of na ha emehiera maka ihe na-achụpụ ha na Garden of Eden. Wee jụọ ajụ ha wee sị m na Jizọs ahụ abịa nwụọ n'elu obe wee saa mmehie niile dị n'elu ụwa, na mgbe ọ nọ n'elu obe wee kwụ na ọgwụsigo na mgbe ahụ ka ihe niile mmehie niile gwụrụ. Wee jụọ sịọ, ọ bụrụ na ihe ụrụ na-akọ that fallacy wee eziokwu, kedu kpatara na mgbe ahụ ọ sị na mmehie niile agwụgo? Kedu ihe kpatara na akpọchighara mmadụ back na Garden of Eden bụ original plan for man according to your story? Ana m ete eke gị na-ajụ ajụ based on your Bible belief. Kedu ihe kpatara na akpọchighara mmadụ na Garden of Eden ebe ọ nwụrụ ọnwụ ọnwụrụ akwụ ọrụ ụgwọ mmehie niile? Ị sịrị na nna internal father sitere ya to be murdered, na ọ nwụrụ ọnwụ na ọnwụ ọnwụrụ abụrụ destiny act, na ọ bụrụ mgbọda ka ndị gburu egbe mere. Isi na ọnwụ ọnwụrụ is destined, na-emere ka e wee saa mmehie, na onye kpọtara n'ụwa ka o wee nwụọ ka mmadụ wee nwee nzọpụta. Ọkwa ihe unu kwuru, ndị ụka ọbịa ndị eriri eri, ebe ọ bụ na ọzụ na ọnwụọ na ya bụ ọnwụ. Kedu ihe kpatara na akpọchighara mmadụ n'oge nke na Garden of Eden? Nke a ofu. Kedu ihe kpatara ebe ọ bụ na eche na ọnwụ ọnwụrụ na-ede na ọ ya anwụ ọnwụ? Kedu ihe kpatara o ji wee kwu na onye ahụ ga-elie na ọ ga-akarịa mma na amụrụ ya amụ, na ọ ka mma na amarị mmadụ onu okwukwute n'onu wee tụ ya na mmiri? If not, ekwesịrị ide celebrate St. Judas, ebe ọ bụ na ọnya ka eji wee fulfill wee mee ka e gbuo ya ka e wee nwee ike nwee nzọpụta. Ịghọtara ya? Ọ bụ na ọnya ka ebata na onwe ya ekwe na-aba nwa ya Judas. Ịghọtara? Because ị kwesịrị ikene onye ahụ esi n'aka ya wee lee ya wee gbuo ya. Ịghọtara ya? N'ebe ọ bụ na ọnwụ nwee na-ajụkwa ajụjụ n'ọzọ. Ọ bụrụ na ọ desịrị ya from death na-agwara ya na ọbịa ka ọ nwụọ ka mmadụ wee nwee nzọpụta, wee jụọ kedu ihe kpatara o ji wee egosicha ya afọ ya atọ wee sị ka e wepụrụ ya iko afụfụ a ka ihe na-etu agabighị ya, ebe ọ bụ na agwara ya agwa na olija wee nwụọ? Nke a bụ ajụjụ nke ịnọ. Wee jụọ ajụjụ ọzọ, kedu ihe kpatara o ji wee bụrụ na Chineke kere elu ka a na say thou shall not kill, we come back and tell you that the only way ọ ga-eti wee gbaghara mmadụ mmehie bụ na egburu nwa ya? The response or work. Kedu nke ya aka mma na mmadụ mejọrọ gị iwe si na the only way ị ga-eji gbaghara onye mejọrọ gị bụ na ogburu ya only son? Is it not better for you to say okay ngwa I forgive you, I go away, than ịsịkwa ka egbuo nwa gị ka iwe forgive onye? A na-akọgherigasị ikwelu. Ahụkwara mgbe anyị nọ n'ụka wee kọọla anyị akụkọ ije na Katọlik na ị ga-afụ ndị ụka ọbịa na-abụ ha bịa akpụcha onye ha si na-ekwensu na Lucifer ka ọ na-eji oji aghụghọ. The ekwensu a na-ekwe according to
interpretation na akwụkwọ ndị ụka ọbịa bụ the morning star marụ mma ma ajọ mma mana iji wee penti anyị wa Afrịka black eweje penti kwa black ti ya ọdụ ihe niile abụ ihe eji wee ghọrọ anyị bụ ndị Afrịka si na ihe ọjọọ niile attribute to us ewee fụ ebe aha kpọrọ ya ewee sị na fụdadata onye aha kpọrọ ekwensu ka ọ nọ n'ala ịfụ ka a sị na onye akpọrọ St. Michael ji wee were sọd wee chọọ ka ọ sụgbuo ya mgbe anyị na-eje ụka ọbịa ewee sị anyị na ọ sịrị ya remember thou shalt not kill nọ ya kpata o ji wee spee ya ghara igbu elu and mgbe Jizọs bịara n'elu ụwa na ọ bụrụ na ọ bịara o nwere onye ọ bịara sị o nwere mmụọ ọbụla ọ sịrị I kill you. Even if you want to cast out demon, you say, get out of the person, not kill. Thou shalt not kill. Kezi ka Chineke awapụrụ ime ihe niile nyekwara iwu thou shalt not kill ya sị na only way mmadụ ga-eji nwe salvation bụ na o gburu nwa ya na o committed murder. Even ndị anwa na-egbu ihe mana ihe a na-eme is wrong because killing is killing. Ha sị ka ọbara dị n'isi anyị na n'isi ụmụ anyị ịghọtara ya because they know fully well that whatever happened, if they are not sacrifice or kill human being, which is higher animals. Remember, story ọzọkwa ka ya bag agwara m na tata ọkwụsị na answer based on ajụjụ ndị mmadụ jụrụ m ya ka m na-react. Kedu maka oge a sị na Abraham jere ije chụọ aja n'uche nke oche na ọ bụrụ na o were ofu nwa ya niile ya nwere wee je chụọ aja o wee mee ka Chukwu okike wee nabata Chukwu okike wee sị ya mbakwa Abraham ga-emerụkwara nwa ahụ gị na ya n'akụkụ ka ifu eburu ihe eji wee chụrụ m aja o wee ahụta ya nwatakịrị otu goro aka n'ụkwụ wee were eburu wee chụọrọ ịfụ na Chukwu okike nwere adro interested in any sacrifice ọ bụla involve human being. Now kedu ihe kpatara o ji abụzi eme isi na ọ bịara na mmadụ mehere dị afọ nọọ mmadụ ya abịakwa ụgwọ and nọọ nwe ya ka ya egbu n'elu obe ka i wee nwee nzọpụta fallacy. Ana m achọ logically chekigoro ihe ị na-akọwa n'omere eme ka ịfụ na omere o nwere ihe ụgbọrọ iyi ajụ ihe yuzu ya common sense wee maa na ihe niile na-awụ nkụzi ihe ndị ụka ji wee ri ya eri ihe niile na-awụ ihe ndị ụka ji wee ri ya eri a na-akọwagasị ụfọdụ ihe gasị ka e wee napụ gị ọgwụ ofu ndị ụka ya echighata wee sị gị gaa kpọ na ya ancestors na ya ancestors bụ demon mana Jizọs hakwa tresịrị nna nke egugide wee sị na ya si na agbụrụ David gị nwa na onwe gị onye riri eri asị oge akpọ na ndị agbụrụ gị ikpelu mana olukwa ụbọchị a pụtakwa n'ụlọ ụka sị na ụka taa anyị na-aka n'ụbọchị taa na anyị na-eselebreti onye nsọ St. Paul yawala anyị ayịyọ nna mmadụ ka ị na-eselebreti ma nna nke gị bụ demon. Ihe nna agwa gị onye Igbo na-ege ntị onye riri eri gaa ọgụ maka nna agwa gị nwanne m anya ọgụnwa onye riri eri ka gị ihe apụta eju na ihe akụziri ụmụ gị na ihe a ndị ụka ọbịa na-akụzi ewe asị ikweta na onye ọbụla na ya ancestors bụ demon. Ana m achọ ịgwa gị ọgụnwa afụ niile ihe na-ata wee na-azụ ụmụ gị ga-akpọ demon tomorrow because tomorrow mgbe ị bichara ndụ gị nwụọ ị bụrụkwa ancestors. They will not even remember you. They will not recognize your effort. Onwere ọdụ ụbọchị ha ga-anọkọta sị ka anyị lụta our late father who suffered tirelessly to train us. Your children will not remember you. Ha nwere ike iwepụta n'ụbọchị a ga-asị ka a tụọ nkwụ n'ala ma ọ ka e celebrate our father, our late father na mbọ niile ọ gbara. Ha ga-echefu gị kpọọ demon. Ịghọtara ya? So ọ bụrụ na ị chọrọ ka ha kpọọ demon tomorrow bido taa kụzibere ha na onye kene Sọni ekene ya. Bido taa kụzibere ha na mmadụ ị recognize his ancestors bụ mmadụ ịtụwe onwe ya ugo because nọ ikene ndị mbụ ndị na-eso na adewe ekene gị nwa. Ịghọtara ya? Ndị Juu ejiri ancestors ha egwu egwu, ndị ụka ọbịa ejirikwa ancestors ha egwu egwu because ha ya celebrate the life of sense on daily basis. Mana abịazie gị agwa gị demonize ya ndị nke gị ka ị wee recognize ya ha. Asị m na aghụghọ kakwanụ nke onye a na-aghọrọ aghụghọ amalụ otego ha ribere anyị na-akpọ ka onye Igbo ọdịnata n'ọdịnala. Ụfọdụ nwere ike isi na ya marụ na ihe anyị na-ekwu. Ana m achọ ịgwa na ike ndị ụka ọbịa adabago in 80s amarago m ihe mgbe anwa
aka bụ nwatakịrị na-eje brọkozari iru oge anyị na-afụ ndị mkpa ndị mpa mmadụ ndị mma mmadụ na-abịa brọkozari mgbe ahụ n'aka ndị Anglican ịfụ ndị a na-agba apa dịkwa simila ka brọkozari ndị Katọlik mana ndị mmadụ na-eju mana kịta ji ebe ahụ ụmụ kekere ụmụazị na-arịsị imi na-eje brọkozari ụfọdụ centers adasigo ịghọtara ya. Ana m achọ ịgwa gị na the youth no longer interested. A lot of youth are returning back to ọdịnala ha amadogo na eriri ha eri. One of my friend nọ UK si m na ije ebe a nọ ndị pensioners agadi nwoke ndị na-eje ụka nwere ndị youth ya nụ. I can tell you that even some cathedral, yes, some cathedrals in England na-awụzi night club. Ịghọtara ya. So ha nwere onwe ha amadogo na ndị eriri wee hapụzie ha ma na ụka bụ ihe ji wee ri ndị Afrịka. Before mechie ndị anyarị ya nwa isi na ọha bịa colonize anyị na ha bụ ụmụnne na Kristi na ọha wetara ozi ọma. Kedu ihe metara o ji agba ọbụ na a na-egbu ndị mmadụ na-egbu ndị ụmụ Igbo na-egbu ụmụ Afrịka ha ya ekwu okwu? Do you know why? Ha nwere their business interest in this country. Ha nwere oye this na oye services oye this business ha nwere na Nigeria. Call the names of oil companies here na Nigeria. Ha nwere interest in ya. Ịghọtara ya. Therefore ha ma like ịgwa ndị na-achị obodo a eziokwu n'ihu. Ha ya like ịgwa ha eziokwu maka na ha gwa ha eziokwu n'ihu ime ihe eme enwere ike kwụsị napụ ha license ha ji amị oyi n'obodo a. Therefore ihe dị ha mkpa business interest not your brother in Christ. Maka ọ bụrụ na ha value as a brother in Christ, they can stand and fight for your fellow brother in Christ. Mana instead ha kwado onye okpukpe ọzọ ọchọgoro na ọ na-ekwu maka Christ ha. Ịghọtara ya. So igosi na Christ agwara owu ka e wee tie ikpu mbụ. Ihe nna-achọ ịgwago bụ na o nwere oge o ruolu. There is so much agitation in Africa for the foreigners to go to leave Africa. Remember ihe mere na Ethiopia kpata na Ethiopia is the only African country enwe ndị colonized ha. Enwere so much agitation. So when they are leaving Africa in anger, they planted their businessmen in the name of churches. Because those churches will be in Nigeria and they will be taking our offerings back to their town of origin, the London and the Rome. You know, those money I hate in those churches return back. Ha ga-eji were edozi their economy. Ka ụnụ ghọta gị ma a na-agba n'onye eri ka egbo gị nwa. Yes. Ị na-amacha n'ime onye ụka. Ihe nna-achọ ịkọwalụ gị bụ ka anyị return n'ọdịnala. O nwere onye ọbụla ma ọ bụ okpukpere ọbụla ga-edozi ya na Afrịka na-abụrụ ọsọ mgbe ndị Afrịka tetara n'ụra wee recognize ya who we are, call gods of our land to heal the land. Ka m kwụsị ebe a. O nwekwa ajụjụ ị nwere ihe a nkọwa taa ma ọ bụ ihe nkụzigo gboo ma ọ bụ ihe ọnụ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the other message. Eze-Ana Ugochi tubelu echiri m ọzọ Eze-Ana maka ndị amaranụ the highest ọzọ a na-echi n'ala Igbo maka na ana bụ isi mmụọ. So you send the message na 08057837672. ọzọ Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Abụbụ onye Oraifite na Anambra steeti. Anọkwa na be nna m Ugochi tubelu ọdịnala temple. Ya gaziela ụnụ. Daalụnụ.